Why you get it? I'm from the Papa. Look, I was a number. Or blue talk is up. I am not going to catch up upon you. Oh, don't worry, nobody feel me. If in the Gubana, you can lose the fin, you may feel an enemy now. You can run a jungle, you go to newspaper. I want me, Jack. Why am I going to go paper that? Can I go to a moment and make up time? Keze kanki si mali fe basalo Igboezue mikani obu na mu agoro paper kwa ụbọchị Mo no bi na ewo ho me ego ta ego kọrọ m kọ n'aka taa enwe ike go di paper mbọsị ọzọ mana taa chezo paper mu ade ego oh god Obi! Ndị a na-azụ ahịa n'ịntanetị nwere ọtụtụ ihe dị iche iche dịka ekwentị, laptop. Nwanyị gugodi iPhone 6 n'izu ụka na-abịa. Ime ego na-ere iPhone 6. Mba, ka ebe ị ga-esi weta gị ga-ejigodo afọ. Nwanne, ị na-emezi ka ime ọzọ onye obili maka bụ. M na-enweta ego ahụ n'ofu izu ụka. Akụkọ. Ana m achọ ihe buru ibu. Uru ka m ga-afụ onye ga-egotara m ekwentị a na-akpọ Infinite Zero. Mana n'ime ekwentị niile mma, sọsọ ya ka foto ya kacha mma. Asị, ekweghị. Obi ịma na fụna dana n'ọkụwa. Ọ dị ka akwa. M ga-ekwu ya mgbe ọbụla. M ga-ebu mmadụ inweta ekwentị a. Ọ kakwa gị mma na ide were ego ahụ were ya mee ihe dị mkpa na ndụ gị maka otu uru ekwentị bara iji ya kpọọ mmadụ ma zaa aza. Onye nkuzi Azikiwe anyị amịgo ma ọ kpana ihe abụọ oge ndị mgbe ochie agba ọhụrụ ka anyị nọ ihe so were uche ndị mgbe ochie gị zuzuru gawa n'azụ ụlọ. Ihe a na-achọ mba kedu onye tinyere ọnụ gị n'okwu a? Biko gbaghara m mana eche m na ọ dị mkpa na mmadụ tinyere ọnụ n'okwu a. Ihe a na-achọ were echiche mgbe ochie ga-atụfuo n'azụ ụlọ. Nwanne ahụrụ ihe anyị ga-eme anyị ga-agwa mpa ka ọ kpụrụ okooko a gaa n'obodo ka anyị na mpa nọrọ ebe ahụ mgbe ọ kụrụ ugwu ụzọ ụka na-abụ agwa agbacha ya. Ifu nwanne nwoke otoro n'ihe a na-arụ. Obi Okoro nwanne m ịnọgbe vendọ asị n'ụkwa agbago mama ife dị na anyị na-eche abịago na njedebe ma mmụọ nwanne m kọnga tụlụ obi daalụ ngwa ka ọ dị anyị ga-afụ emesịa anyị ga-afụ jiri ike ọ dị egwu. Anụ ka gị na mmadụ na-ekwu. Oyi nwoke mụ na-alụbu na Civil Service Commission. Anyị na-afụ ya na-akpa ọ na-ekwu na ife gbasara ego ezumike anyị asị na izu ụka ole na ole na-abịa a ga-akwụsị fancha niile. Ezigbo ozi ọma ahụ. Daddy, ofe ihe m chọrọ. Gịnị dị fa? Daddy, ị ga-egotere m Infinix ma eweta ego ahụ. Evoma. Ị chọrọ igbu m? Nke mbụ ipeka ịnya nnukwu ụgbọala na-akpọ Infinity. Nke abụọ ego ezumike m na-enweta na-egote nwunye ya nọ. Mba Daddy, nsi Infinix o ekwentị. Oh, mfi. Ekwentị. Ndewa. Amara m efe gbara m ga-egote.
Ngegote ma ngegote ya oge egosi akwụkwọ sekọndrị. Mba daddy, nke ahụ ga-eri ọnwa 12 site ugbu a. M ga-eje oge ahụ. Akwego. Ngegote, amara m ife kpọrọ apịa, ngegote. Mana biko Ifeọma, biko. Ife ozi anyị nweta gbasara ego ezumike m, biko achọrọ m ka ntị ọzọ m ya bụrụ sọsọ ntị mụ na ya na-anụ ya. Ịnụgo? Daddy, tụkwasị m obi, ntị ọdọ a ga-anụ ya. Ị na-ekwe m nkwa? Ị na-ekwe m nkwa? Adanne ya? Ada daddy, kema na-ekwuru ya o. Sọsọ mụ na ya ga-anụ maka ya. Nwetazi anya, ngotere Infinite. Adanna. Onwe na-eme gị n'isi ka ị ga-esi webata ime ụlọ m n'aka aka. Kewane ihe na-eme saba anụ kịta nche ime ihe ndị mkpa. Ọ dị ka m ga-abịaghachi maka na obi adịrọ gị mma kịta. Kedu ife ọ? O nwere ihe m chọrọ ka ị mara. Bịa nwa, ka ị na-enyere m nsogbu. Ọ m na onwe ihe bara uru iche ịgwa m isi ebe a pụọ. Ọ dị mma. Ihe m chọrọ ịgwa gị, uru ego dị na ya. Mana o doro m anya na ị chọghị ịnụ ya. Hey, nwanne. Ngwa, nọdụ ala. Nchọm, m ga-ahapụ gị na laptọpụ gị. Biko ịma na ahụ nọ na-agbakasị m. Hapụwa, gwa m ihe iche gwa m. Aga m ewere hapụwa. Ị ga-arịọ m ọfụma ị chọrọ ịnụ ihe m ga-agwa gị. Ngwanụ, ndo. Akwa dị m otu ahụ. Ama m na o si gị n'obi, mana agbagharala m gị. A ga-akwụ uru penshọn mpa n'oge na-adị anya. Ohere na-eche kemgbe ụwa abịala. Oge erugo ya ejiwe rojie wee hazie. Ya bụrụkwana na ịchọ ịgụ mkpacha ndụ. Nke bụcha ndụ. Ọ bụ na enwere ihe dị mkpa iche ikwu isi ebe a pụọ. Ihe na-eme adịrọ mma. Iwetago ihe ị chọrọ ịchịpụzi m. Ngwa. Dimo! Ezi Dimo! Nwanyị ndere. Ịbatakazi n'oge. Ka ihe na-enyere m enyi. Ife anyị mekịta, ime oge ị mere ya ikpeazụ. Ọ dịkwa mma. A sịkwa m ka m bịa soro di m ṅụrịa. Kefe na-aṅụrị ọgịnị mee? Ego ezumike nka chọrọ ịkwụ gị. Na m anụbe. O kwesịrị ka m bụrụ onye mbụ ga-anụ ihe ahụ, mana ya dịrazi ya. Hausa abata ọka. Onye kọzili? Ị na-eme ka emebeghị onye gwara. Chekwa ka mba n'usekwu. Hausa abata n'ọka. Maka arụ adịrọ dị fọma ncha. Nwatakịrị ebulu obere ego a na Ọtụtụ ihe emego gbasara penshọn papa. Ọ bụzi onye ọbụla kpụ n'ọnụ. Ọ na-ewute m nke nnukwu na-akụziri m ihe kwesịrị ịnọ n'izizo. Ọnụ m atinyago m na nsogbu n'aka mpa. Ozugozie, papa ga-agbagharụ gị. Nye papa obere oge ọ ga-agbagharụ gị. Nugo, ihe na-echegoju m bụ ahịa m ga-aga zụta akwa m, gotekwa ekwentị m. Agwara m ya ihe m chọrọ mgbe ihe a malitere.
o wee sị m na ntụgbu adịrọ ya laghachikwara azụ maka nkwa o kwere m. Mana chi azụ Azikiwe ikwubu okwu kemgbe taa. Ọ ka mma na m mechiri ọnụ kemgbe unu niile tegoro uche unu na ego nna anya eruteghị. Chere m ka o weta ya bụ ego. Ama m nọ ife a ka ị ga-ekwu. Ị na-ekwu eri ka mgbe ọbụla. Zugozie m. Ugwu anyị na-akwanyelụ m na-atụ m n'anya ahụ. Ịma na nwaanyị ọbụla fụrụ di n'anya kwesịrị na-akwanyere ụdị ugwu a. Mana nke mkpụrụ ụbọchị na-abịa gara aga otu isi wee gbanwee ka ọ kenelụ m ya ọfụma. Ihe mere bụ na anyị jee nzukọ ụmụ nwaanyị ha wee kọwara anyị ka anyị kwesịrị isi na-akpaso dị dị anyị agba wee ghọta na eme ihe mmadụ eme ọfụma n'ime ụlọ tụzie ka mgbanwe. Ife menụ mgbanwe asọkwa m ana m afụ ya ọ na-asọ na-asọ Negodiri ya na m abịa. Kedu nke ikwu ebe ahụ na dịka ifu mmụọ n'ime ụlọ m ebe a? Ma asị m ka mma na mpapụ agụ. Kịta ka ọ pụjụ ebe a na-akwụ ha ụgwọ ndị na ezumike nka. Ma ime ego ụlọ a ga-akwụ mpa n'ihe ezumike nka. Makwa mana ọ ga-eri nnenu. Achọpụtago m. Ife a ga-akwụ mpa bụ nde naira 5. Nde naira gịnị? 5 mma. Obinna isi wuo onwe gị n'asị. Masị ọkụ masị. Nde naira 5 ga ya akwụ ya. Ya bụ nnukwu ego. Nnukwu ego. Nde naira 5? Chineke. Gịnị ka nwoke a ga-ejizi nde naira 5 mee? Agadi nwoke a. Nya ka nji wee bịa ebe a. Anyị ga-enyere mpa aka hazie ka o ga-esi eme ego a ka o wee bara uru bakwara anyị uru. Ị natagori? Ịbata kasị ọsọ. Ọ bụrụ na abatago m afọ na-enye m nsogbu. Achọrọ m ihe. Mba, ihe ndị a m gụpụtasị kịta bụ uru ị ga-erite ma itinye ego n'afịa. Ọ dịkwa ka afịa ga-azụ nwa azụ. Ọ ga-azụ. Bụkwa kọwalụ m ya ọfụma. Onye maka nkọwa nụ kịta itinye ego gbara agba erute uru gbara agba. Ịma aghọtago m nke anwa mana ife m chọrọ ịgwa bụ na ebe ọ bụla m ga-etinye ego m ọ ga-asọ m ịwọtị ọfụma. Ngwa tielu m ya tie ya ka akụ ka nwọta ka o si aga ọfụma. Mpa ihe a bụ afịa na-azụ n'ịntanetị. Nkọwagodi ya site n'abalị a ruo n'ụtụtụ echi ị gaghị ahụta ya. Weta ego ka anyị wee zụọ afịa nọ. Afịa na-apụkwa ọkụ ịba n'ime afịa kịta ọsọ si aka na-ekwu maka ya.
ọ na-apụ ọkụ bịa nwatakịrị ya ka m ntị ma nnọkọta mepe anya m were ego m tinye n'ife ọbụla aka dị ya ụzọ ya kwụrụ ọtọ buru afịa jee bunye nne ya gịnị ya na-egbukọ n'ofu akpa ka onye ego abụmaka nna lekwa ihe ndị anyị kwesịrị igo n'ime na edepụtago m ha n'akwụkwọ ife ndị anyị kwesịrị igote bịa nwaanyị mbiri ife ndị anyị depụta agara akazi chelụkwa bụ mashin eji asụ akwa nke anyị ka na-alụ ọrụ nụ o mebego n'ochie na o kwesịrị egote nke ọfụ nne nke anyị nwere ka na-alụ ọrụ nụ ọ dị mgbe igote nke ọfụ ehe nụ kama ya eje ebe ndị na-arụpụta ya gote ya ọ dịrị anyị ọnụ mfe ngwanụ ị ga-arapụ nka nnebalị anya ntụne uche na ọtụtụ echi anyị akpa maka ma nge ka anyị lara ụlọ m chifu anyị ekwu ife gbasara ya kedu ihe mere jikwa anya okwu ka ya bụ ụmụ akwụkwọ nwanne enweghị m oge ọtụtụ okwu ngwanụ geenụ ntị nke ọma achọrọ m ka unu gwachaa m ihe unu chọọ ka mpameru unu na ọ bata mwejeria ya ọ ga-adị mkpa maka na ị nọ uche ga-ezuru gị ahụ bụfọ mbịa kpuchiri gị nekwana nwa ahụ ngwanụ na-ekwu na ihe unu chọọ ka o merụ unu ngwa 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 Adaobi ngwa ụmụaka ahụ ụlọ ụlọ anụwago ọgụ nwunye dị n'ụlọ ọgụ ya nsogbu adịrọ Adaobi Ifeọma ihe a na-achọ okay mee nwaanyị mbiri emu na ebe anyị na-etinye ngwongwo ka nsi abịa kịta kedu ife ime ebe ahụ ana m achọ ịghọta ihe na-ekwu nghọta m ihe na-ekwu anyị na-ekwu maka ma friji ma mashin ahụ eji asụ akwa ma ife ndị ọzọ igosi dobe ebe ahụ echezọ m ịgwa gị emere anyị nwaanyị na-ere m ihe ndị ahụ nsị ya butere na emecha aka ịkwụ ụgwọ anyị bụ ndị one nke nwa maka afọ ata anyị mmiri iji nọtasị anya ụmụ ife ndị a n'aka ịmana ji na ego ji akwụ akwụ na ụgwọ ezumike gị were gị ebe ahụ kwụọ n'ụgwọ ya ụgwọ ezu hoi na afọ ta mmiri
Magafa jobwe. Magafa jobwe. Ma, kaya kwa nke na-eche? Obi na alọ m nlọ. Alọ m na papa gị nwere nwaanyị ọzọ. Ma, ka ị kpọ ya, ọkwa nlọ. Ama m na mpa anyị bụ ezigbo mmadụ. Bụ ọkwa nlọ sọsọ, mana egosi m na nlọ anwa na papa gị na nwaanyị a were ego akwụrụ ya, ego ezumike nke akwụrụ ya wee gbawarụ. Mana ihe niile ikwu kịta nweghị iji jide nwaka. Abụ m na echiche niile na-abịa kịta bụ maka na ịma na ọya ha anata ego ezumike nka ya. Ma chọgori. Mana nwetago mgbịrịgba na-akwụnyego ụgwọ n'ọba akụ ya. Mba. Maka na asị ha were okwu ha bịa ebe anwa na-akwụ ụgwọ taa. Ekwentị nwoke ada agadi na-aga biko n'ikekwa n'ihe ji ya. Ekwa m ihe ekwu. Afọ m ya. Afọ m ya. Mpaka ikwe ka ndụ ji ya dịka diọkpara ezinụlọ na mbụ. Ka o si na di, o nwere ike ọ bụ na eji ego kwụrụ ụgwọ, ọ na-afịara egota. Ọ maka nna anyị si eme. Anyị ka ọ bara. Ama m n'ụlọ akụ ga-emechiko ugbu a. Ọ gaghị asị na ya tinye ego n'ụlọ akụ tupu ọ bata. O nweghị ihe ga-egbochi m nweta ekwentị Infinix. Instagram. Onye ọbụla tinyere obi n'ego a mpa anyị na-aga iweta. Onwede na-eche echiche ka mpa ya ga-abata n'udo. Ọ dịkwa mma. Chelo, unu na-ese foto nke mee na nwere nne m nwe ike ikere m ka mbata. O tekwa ji akpọ gị n'ekwentị, ekwentị ga-ada aga. Ka ihe mezinụ. Nke m afọ na-akpa ibu, o kwere m nghọta na etinye ego ga anwa n'ụlọ akụ. Mba kwawo, mba, ọ bụkwa otu o si je. Ne, onye isi na-afụ maka ego nna na ezumike nka. Ọ nọrọ nso itinye aka n'akwụkwọ dịsị mkpa ebu ya ji obodo Igbo arụ adịrị ya. Eziokwu. Ka ezi ihe ụlọ tinye aka n'akwụkwọ tupu ọ yaba n'ọya nke a biko. Nwanne, akụkọ adịrọ mma. Nwanne, ọrụ akụkọ